Not by power, not by might, but by the Spirit of the living God. Everything is possible, bigger than we used to be. We have moved, I say we have moved. Not by power, not by might, not by might, but by the Spirit of the living God. Everything is possible, bigger than we used to be. We have moved, we have moved. You are so good.
Into the presence of Jesus. I'm going higher Sunday. I'm going higher. Ceremonies ndozo kana adịrị anyị emekwa ya n'udo. Anyị na-ayọ Chukwu ihe ndị a. Ya ga-agọziere anyị ọjị a ka anyị taa anya tụta ahụ ike tata ndụ. N'ihe niile mara mma anyị na-ayọ ka o merie anyị karịa etu anyị nwere ike ịyọ site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Weta ọma nke ọnụ n'aha Jizọs. Okay, mother. Honorable.
Lala ndị dị ndụ butere anyị maka ịnụrụ nwanne anyị nwanyị na nwanyị Ngozi ka anyị na-ayọ Chineke nke pụrụ ime ihe niile ka ido nri ya nsọ, gọzie ya ka rie ya ka ọ zọọ arụ ebe okwu gị ga na-azụ mkpụrụ obi anyị mgbe niile. Papa, anyị na-ayọ gị na ọ dịghị onye ọbụla ga-aṅụ mmiri ebe ọ ga-agbado n'akpịrị. Ihe ọbụla bara n'ọnụ ga-abanye na akpa ahụhụ ebe ọ chọrọ ka ọ baa, ma kwa ghọọ mmiri nye na ọbara ewerụkọ ọrụ mmadụ eweredo ndụ. Anyị ga-adị ndụ n'iri ihe oriri a n'aha Jizọs, amen. Ka anyị na-eri ya ka anyị ga-eji ọṅụ riba ya n'ahụ anyị, ka amara gị ga-abara anyị ụba n'ihi na ịgụ ikere ka anyị na-eri ya eri. Chukwuma ka ọ dịrị anyị otu a n'ihi ezi aha Jizọs Kraịst bụ onye nwe anyị, amen. Otu aka ihe niile chere n'ihu onye ọbụla nọ ebe a, ma nke a ga-eri eri ma nke a ga-aṅụ aṅụ, nke ọbụla bịara n'iru gị mara ya ikpe na Chineke asịgwa anyị ribe ya n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị, amen. Ụmụ agbọghọ ala apụl anyị ka esi ebupụta nwunye anyị. Yes, ka anyị mara onye na-alụ ya. Azọrọ ọkpara ala ọka ọdụ. To the presence of Jesus. Jesus to say, Jesus to stand, no the shadow, thank you, Jesus. Hallelujah.
Ngozi ka na Kosy Chukwu maka na ọ sọrọ Chineke na anyị ga-ezukọ n'ebe a taa anyị ekwubi okwu na ọ ga-adị uru na-abụ na mma n'aha Jizọs unu ga-ebi n'udo dịka nka n'aha Jizọs na ọ dịghị ajọ mmadụ ga-ahụ unu n'ụzọ ma ọ bụ n'ihu ọrụ na amara Chineke ga-abara unu ụba n'aha Jizọs amen of Jesus Christ amen Chineke ga-arụ n'isi ụmụaka gọziere m ha nye ha udo n'aha Jesus Christ bụ onye nwe anyị amen. Yes, anyị ekele the pastor the Francis Ezabo biko ndị asobi assignment anyị na ụlọ White stands for purity and red stands for love. So our prayer is in this marriage that God is going to fill it with so much love. And of course, the marriage is going to be based on the bedrock of Christ and purity. Praise the Lord. Hallelujah. Oh God, because I like also. If I not God, I like God. I what to go back. Go back. I am all those so. Madam Mejela, I'm a hello. Mejela, yes. Galunche. Praise the living God. Yeah, hallelujah, is suffering from malnutrition. I say praise the living God. I can Chineke na mmemme ebe ata. Omodo osiari anyị ga-adị perfect. Ihe mma na the best osiari bụ nke Chineke ma. Enwe my brother, brother ọmụtaghị ya ọmụta ọmarị ya ọ bụ ebupụta ụwa. Nice person. Ihe anyị na-ekwu na marriage ya, he will manage it very well, more than expected. In Jesus' name. Because I know the Lord. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. Dika osuwede ọdọgwa anyị ekpewe and dịka okwu Chineke si wee dị ọ sị amalitere na ogige Iden wee mee ihe a n'udo otu a ka ọ ga-adị ha ga-anọgide wee kaa nka ha ga-amụta ụmụ ha ga-azụkwa ha o nweghị aka ekwensu maọbụ aka anyị iro ga-abata n'ebe ha nọ n'aha Jizọs ọ ga-adịrị ha na mma ọ ga-adịrị ha mma n'ụtụtụ ọ ga-adịrị ha mma n'ehihie ọ ga-adịrị ha mma n'abalị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị Gwa ụlọ eme anyị ekele elu ndị ọgọ anyị ma ndị ọnọdụ mgba biko ndị na-eti egwu yes a na-abịa
maka ha wee nọrọ ọ ga-adịgide n'etiti ezinụlọ na-abụ gbakọrọ ebe a ọ ga-adịgide na mbaba alọ na amaokwe wee ruo mgbe Chineke ga-akpọrọ anyị n'aha Jizọs. Ọ nwerozi ife ọzọ ama m oke ọ ekene nri na ihe unu nyere anyị ka anyị kenere unu ka emetọpụzi nke ọzọ nye nwe ngozi unu n'aha Jizọs. Ihe anyị na-eme kịta bụ ihe ndị be anyị na-akpọ ite iyi ọgọ, agreement prayer that unite the two families
Onya ka anyị chọrọ ime kịta. Toonu Chineke anyị. Aga m amalite dịka onye a bịara na bịa. Ihe a pụtara na ndị ezinụlọ Chukwu emezie eze Abi ndị bọdụrụ obodo n'isi okwu ama nkwụ na-atọ na anyị agaghị ahụnata ihe ga-eme ndị bụ ume asala ugo na alọ na Idemmili lokal gọọmenti dị na Anambra steeti ebe ama nkwụ na-atọ dị n'Oji River lokal gọọmenti nke dị n'Enugu steeti ha ncha niile n'ime Naịjirịa. Ihe anyị na-ekpere unu na-ekpere na anyị amaghị ahụnata ihe ga-eme ndị bụ unu, anyị akwado ya n'aha Jizọs. Mana izu ọbụla mana ihe ọbụla anyị agaghị ehụ ihe ga-eme ndị bụ unu, anyị akwado ya n'aha Jizọs. Anyị kwụ n'ihu mmadụ nọ n'ihu Chineke were na-ekwe unu nkwa okwukwe nke anyị dabere n'ime Jizọs na-ekwuwasị na ezinụlọ anyị na unu ga-adị n'ọṅụ na anyị ga-adị n'udo, na-ekwuwa na nwaanyị abịa bịara ezinụlọ unu bụ Ngozika. Ngozi Chineke ga-esori abata n'ezinụlọ unu, na amara Chineke ga-abara unu ụba, na ọ ga-amụtara unu nwoke mụtara unu nwaanyị, ha ga-amụta ka ha ga-azụnwu, maka na nke kịta abụrụzi nke ka amụjuo unu. Chukwu mere ihe anya ọbụla asagwa anya. Ma Naịjirịa siri ike too much, even mba ụwa ebe ọbụla siri ike, ma anyị na-asị na ọ gaghị esiri unu ike, ọ gaghị esikwara anyị ike, na anyị ga-adị ndụ n'ala ndị dị ndụ were rie uru ihe Chukwu nyere anyị n'isi ụmụaka anọ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Were na-ekwukwasị na ha ga-amụta ụmụ ha zụkwa ha dịka ndị nke mụtara ha si zụọ ha, otu a ka ọ ga-adị baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Biko n'afọ ndebe ume asala ugo ndị Alọ dị n'Idemmili ebe Ngozika na-anata bee ka o si Chukwu, a na-ekwe nkwa n'afọ ndị ọ na-anakwute na anyị na-ewere Ngozika dịka nne anyị. Ngozika ga-abịa daba anyị, ọ ga-adịrị ya mma. Ọ ga-eji ije di, ọ ga-eji ije nwunye na be anyị. Etu ndị ọ na-agaziri nke ọma si je, etu aka nke ya ga-esiri. Anyị nwa na onwe anyị bụ ndị ọbịa na be anyị n'ụlọ ya dịka nwunye anyị. Anyị ama mfụnata ife ọbụla ga-eme obodo a niile as a whole bụ isi okwe ama nkwụ na-atọ achị. O nwere ife anyị ga-abụ ya eme ndị achị, how much more ndị ezinụlọ a. O nwere ife ọjọọ anyị ga-ekwe ka o si n'akụkụ anyị mee unu n'aha Jizọs. Mbata anyị batara ebe a ba anyị nwa ka ọ na alụmdi na nwunye a ga-eji ya nwa etu a nkwunye ka ọ ga-adị n'aha Jizọs. Ndị be anyị na-asị na alụmdi na nwunye na-abụ aka ọrụ na-abụ nkụtụkọ n'akụkụ dibịa, mgbe na-asị mana aka nri mana aka ekpe, ife ọma n'aha Jizọs. Ọ bụrụ ya alụ na nwoke jere na be nwunye ya mee ife ịrịba ama dị egwu. Ọ bụkwuru arụ na ndị ọgọ nke nwaanyị bịara na be nwoke mee ife dị egwu a ga-eji na-elụta, wee sị na ife niile a ga-adịchasị n'ezinụlọ na-aba n'aha Jizọs. Bido tata gawa ife ọma. Anyị na-ekwukwuzi na ụzọ ga-emeghe ọfụma.
ka ha nụrịkọbatazi ya ọ bụrụ na anụgbo na mbụ oge onu nwe nwunye nwanne anyị nwaanyị anyị fụrụ ebe a ukwu nọ n'obodo a ka a na-anụ ya and arụ dị ya mma unu na-eme ọfụma unu ga-ejizi nke unu mara ka ọ ya adị na be anyị so na Chineke ga-agọzi ije anyị bịa n'ebe a gọzie unu nwa gọzie anyị nwa meere anyị ife ọma karịa ka anyị tụbara anya ya fa ga-amụ nwoke fa ga-amụ nwaanyị fa ga-amụrụ one fa ga-azụnwu fa ga-amụtakwana ndị ga-ege ntị n'onu nne n'onu nna ọ bụrụ ofu onye na-anụ nwaanyị ọ bata oyi anyị anyị etu esi ekwu ya anyị nwere ikwu n'ụwa uru Chineke ga-agọzi ije a ga-agazi ọfụma aha Chineke nna Chineke ọbara na Chineke mmụọ nsọ anyị ma na o nwere ndị alụm ka na-atụ anya na aka na-abịa Adam ihe ama dịka Sajesi Okpaka is my very good friend. I expected that no ka na ebe a kịta mana nsogbu adịrọ Chukwu dị mma kelere ya na unu nagoro na ndị ọzọ niile n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị amen. Anyị na ndị ala obodo mma ime ọ nke akịta nke akpọ onye ọ bụ mmasị ya na anyị ga-anọ n'ebe a n'ụbọchị taa onye duru anyị wee si n'ogologo ụzọ dị iche iche wee bịa n'ebe a ife niile mere ebe a gara ọfụma anyị wee na-enye ya ekene anyị na-aralakwazi ya ndị niile nọ ebe a na-etinyeghachi n'aka Chineke na ife niile fọrọ afọ nke a ga-eme n'ebe a ka Chineke nna nke pụrụ ime ihe niile jiri aka ya mee ka ife niile gazichasị etu o kwesịrị n'aha Jizọs. Ndị niile bịara ije a mgbe onye ọbụla ga-akwado na ka ụkwụ nke ọ ga-eji wee na makarịa nke o ji wee bịa n'aha Jizọs. Dịka anyị nwa na-anachigha n'ebe anyị si wee bịa Chukwu anyị na-ayọ ka idu anyị n'udo nọnyere ndị anyị bịara na befa nke ka nụ gọzie alụmdi na nwunye na-aba bụ ife jikọrọ anyị ncha niile dịka anyị kpewuru n'ekpere. E nwere activities ndị ọzọ line up anyị na-aghaghị ime n'ime arụ a na n'ime arụ ọzọ. Anyị na-ayọ nna nke pụrụ ime ihe niile biko ka ikwe ka ha niile bịa na mmezu etu o kwesịrị ka n'ikpeazụ ka anyị wee nye aha nsogbu otuto nara ekene nara mbuli elu nara ọjịja mma n'ihi na imewu ha niile na anyị kpere n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka anyị niile nara amara ka anyị sio amara nke onye nwe anyị bụ Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na nwekọ nke mmụọ nsọ tinyere anyị niile ugbu a na mgbe niile. Amen. Praise the Lord. Daalụ. Onye sekele m gị o? Biko mee ka ọha na eze mara afa gị na onye bụ. Okay, afa m bụ Reverend Kosy. Ọmụma bịara ịbịa n'ụta nwaanyị. Anyị fụrụ tata bụ ụbọchị gị. Gwana ọha na eze ka obi dị gị tata. Obi juru m n'ọṅụ na mgbede anụ. That is it. Ama nka ga-esi ebido wee kelebe Chineke mana ihe anyị na-eche ebe ihe ji obi emegoro ya wee bịa na mmezu wee gakwa n'ọfụma. Anyị na-asị ka ekele niile Chineke ebe kasị elu. Ememe ọ ga-adị gị na mma o. Ka anyị na-agwa ọha na eze na ndị ikwu ibe chọgị wee bịa ebe a tata. Asị m na-ekele mmadụ ndị si n'ụta aka ndị si bụ ebe dị nso wee bịa na-asịkwa na onye ha si wee bịa na ha ga-anakwa n'udo na ngọzi nke Chukwu tata na ha ga-eso wee keta ya bụ ngọzi Chineke. Ha bịa ọfụma ha ga-anakwa ọfụma. O nwere mgbe ị na-ekwe nwunye eke na-eke nwa na-emere anyị gị agụ. Ọ ga-adị gị na mma o. Ana m ekele gị dị Hobo's Empire Media na-ekele gị wee na-asị na ọ ga-adị gị na mma o. Na-asị na ije anyị gara n'ezinụlọ ebe anụ ga-abụ another step to your throne. After good message anyị ga-abụ ihe dị iche n'ezinụlọ gị. Ọ ga-adị gị na mma o.
ekene m gị biko onye ka m kene ị na-ekene Ngozi ka ọ gara gị na mma anyị fụrụ tata bụ ụbọchị gị wala ọhala eze ka obi dị gị obi dị m ụtọ rinne anyị na-ekenekwana Chukwu na ihe niile gara ọfụma we thank God ọ Chineke bụ ihe na-arụ ya ekene m yo afọ ka mmemme a si wee gaa n'ụbọchị tata wee sị na ọ gara ọfụma wee na-asị na Jehova ga-emere unu amara ihe bụ echiche obi unu ga-emeziri unu n'aha Jizọs wala ọhala eze ife dịgoro obi taa ihe dị m n'obi tata bụ na onye niile ndị niile so wee bịa ṅụrịara m ọṅụ na Chineke nna ga-agọzi ha ncha niile na ihe ọma ga na-eme na ndụ ha n'otu n'otu n'aha Jizọs ma nwere nkwa ị na-ekwe ọga gị m na-ekwe ya nkwa na ihe niile Baịbụl si anyị mee gbasatara di na nwunye na nga na-eme ya with God helping me na ọ ga-adị nga na-eme ya ekele m yo Igbo ụbọchị na-ekele gị dị ụbọchị Empire Media na-ekele gị wee na-asị na ọ bụrụ n'ịbụ mma n'ịbụ nkwụ elu na-asị ide ka iji ọ ga-adị gị na mma wee na-asị na mmemme unu mee tata Jehova ga-enye unu ọzụ nwoke ọmụmụ nwaanyị mmepe ụzọ tọrọ atọ ịfụnanya zuru oke unu ga-eji wee na-ebi n'udo n'aha Jizọs ekele m yo ekele m